Onye ji aha otu Labour Party azọkwa onye isi ala na nhọpụta izugbe nke afọ 2023 ma bụrụ aka chịburu Anambra steeti n'oge gara aga bụ Maazị Peter Obi ekwugo na nsogbu ndu nke ala Nigeria nwere bụ nke a ga-egbo na nhọpụta izugbe nke afọ 2023. O mere ka amata nke a na agba nke abụọ nke Archbishop Maxwell Anikwenwa annual public lecture bụ nke nwere na mahadum Paul dị n'Awka. Joseph Egbocha nọ n'ebe a ma weta akụkọ a n'uju. Maazị Obi nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ Dọkịnta Valentine Ozigbo kọwara na enweghị ezi ọchịchị n'ala Nigeria n'afọ ole ma ole gara aga bụ nke so mee ka ọnọdụ siere ndị ala Nigeria ike ma kọwaa na ohere nrọpụta ọchịchị afọ 2023 bụ nke ga-enye aka weta ụsa nye ọtụtụ ihe iche aka mgba na-echere obodo Nigeria. Na nkuzi o nyere na ya bụ mmemme ka onye sinetọ nke na-anọchite anya Abia South Senatorial District bụ enyi nna ya Baribe nọrọkwa arịrị maka ikposa akụkọ ejiri mara ndị n'ala Nigeria kọwaa na ndị na-erite ya bụ erere bụ ndị n'ogologo tere aka na-akọwa na ọ bụ ha nwe ala Nigeria ma bụrụ ndị nọ n'isi ọchịchị. Ya bụ onye omebe iwu bụ onye kpọrọ ndị mpaghara South East ka ha nwegharịa atụmatụ nakwa etu ha si arọpụta ndị ha na-etinye n'ọkwa ọchịchị kọwara na mbawanye mmasị ndị mmadụ na-enwe n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị ọbụna dịka nke afọ 2023 na-abịa n'iru bụ nke ga-eme ka enwee ala Nigeria ọfụ ga-abụ maka ọdịmma mmadụ ncha ma kpọzie ụlọ ọrụ Independent National Electoral Commission INEC ka ha rụọ ọrụ ha nke ọma. Onye ji ọkwa Archbishop nke Owerri Ecclesiastical Province nakwa Bishop nke Okigwe South Diocese bụ Most Reverend Dr. David Onoha kpọrọ ndị ala Nigeria oku ka ha sonye na mbọ a na-agba iji nwegharịa ala Nigeria. Onye isi oche na ya bụ mmemme ma bụrụ onye eze ọdịnala obodo Umueri bụ Igwe Bennett Emeka, onye jigoro ọkwa Vice Chancellor nke ya bụ mahadum Paul University bụ ọkammụta Obiora Nwosu nakwa onye isi nchịkọba ya bụ mmemme bụ ọkammụta Godwin Ọnụ kọwara ya bụ nnukwu ụkọchukwu Anikwenwa dịka onye tụnyegoro oke ya maka mmepe ụka nakwa obodo ma kpozie oku ka ejikọ aka ọnụ iji hụ na ewetara ụsa nye ihe iche aka mgba na-echere ya bụ mahadum. N'ịkọwapụta ka obi dị ya na ya bụ mmemme ka Most Reverend Anikwenwa nọrọ kọwaa na ya bụ mmemme merubere bụ nke na-akpalite obi ndị mmadụ enu iji rụọ ọrụ maka inweta ndụ ebi ebi. Site na Paul University nke dị n'Awka, abụ m Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.